otu Nigerian Labour Congress na ngalaba n'ime steeti a bụzi ndị gara n'ihu wee nye gọvanọ Chukwuma Soludo onye nkwanye ugwu pụrụ iche dịka ide nchekwube ndị ọrụ oyibo. Ya bụ onyinye nkwanye ugwu bụzi nke nyere gọvanọ Chukwuma Soludo site n'aka onye isi oche nke ya bụ otu NLC na ngalaba na steeti a bụ Comrade Humphrey Nwafọ ma bụrụkwazị nke o mere ya na onye ogbo ya na TUC bụ Comrade Chris Ogbonna na Dr. Alex Ekweme Square bụ nke dị n'Awka na ya bụ ụbọchị mmemme bụ nke ji wee cheta ndị ọrụ oyibo niile na Anambra steeti. Onye nta aka anyị bụ Ngozi Obileri ga-ewetara gị akụkọ ahụ n'ozuzu oke ya. Ọ na-agwazi ndị ọrụ okwu ngwa ngwa ọ natachara ya bụ nzere n'aka ndị ọrụ na Anambra ka gọvanọ Soludo gosipụtara mmasị o nwere ime ka ọnọdụ ndị ọrụ Anambra dị ezigbo mma dịka ọ kọwara na ọnọbụ na Mburi na-akwalite ezi ọnọdụ nyegara ndị ọrụ site na ịkwụ ego ụlọọrụ nke eji ndị ọrụ lagoro ezumike nka kemgbe afọ 4 bụ nke ahafere ya n'aka ka o were ọchịchị ma kọwakwa na ya na-akwụ ya bụ ego n'ọrụ ma na-akwụkwa penshọn nke ndị ọrụ kemgbe ya bidoro ọrụ dịka gọvanọ Anambra steeti. Gọvanọ Soludo bụ onye toro ndị ọrụ kọwara na ha na-eme nnọọ ọfụma na mbọ ha na-agba ịfụ na Anambra na-aga n'iru ọkachasị ndị isi ha. Kọwaa na isiokwu nke afọ a bụ nke ha sụrụ na bekee Reclaiming Civic Space Amidst Economic Hardship bụ nnọọ nke dị oke mkpa na ozi ekele ha na Mburi ka onye isi ndị TUC na Anambra bụ Comrade Chris Ogbonna n'aha ndị Organized Labour kelere gọvanọ Chukwuma Soludo maka ọkpụrụkpụ ọrụ dịgasị iche iche ọ na-arụ na Anambra n'ịkwalite ọnọdụ nchekwa na akụnụba n'irụ ụzọ na ịchịkọba ego Anambra ọnụ na-ebiteghị ego ọbụla ya nakwa ihe ndị ọzọ pụtagasịrị ihe ọ rụrụ na Anambra n'ịkwalite obibi ndụ ndị Anambra ma nọdụ n'oge ahụ rịọ ya ọtụtụ ihe dịgasị iche iche bụ nke na-akpa ha bụ nke gụnyere ịkwụ ndị ọrụ ABS nagoro ezumike nka ụgwọ ụna ọrụ na penshọn ya nakwa itinye n'ọrụ atụmatụ ndị kọmitii tụpụtara maka agamniru ndị ọrụ site na Dr. Alex Ekweme nke dị n'Awka. Abụ m Ngozi Obileri.